Igbo bụ Igbo, ekene m unu, ekenekwasị m unu. Okwu akpụ n'ọnụ kịta bụ ọya batala n'ụwa kịta a na-akpọ COVID-19 ma ọ bụ coronavirus. Ya bụ ọya amara ka anyị esi kọ maka ya. Ọtụtụ ndị mmadụ ekwugo okwu gbasara ya, o nwere akụkọ aka akọfọrọ maka ya, mana ibe na-ayọ anyị niile bikonu ive ekwu ka a na-eme ka onye ọbụla mebi ya, especially ndị be anyị bụ ndị Igbo, ka anyị kaba na-arụ mebi ya. Anyị kwetara na onwere ọya ga-anyị ndị ọcha na ọgwụgwọ, mana ọya anụnwa batara ibe anụnwa dị ka onyigoba, maka na ka o si ebe be oke ka o si ebe be ogene, nkịta na-agbọ beba dịkwa ka ọ na-agbọ na be anyị ma n'ụwa niile. Ya bụ ọya wee dị ka ọ ga-akpọzi ya onyele dibịa. Anyị ya akpachapụ n'anya, anyị ya na-eme ibe ekwu ka eme ka a wee gbanarị ya, maka na anyị ya agbanarị ọ dị n'ọgbọ, maka ejiro nwandri agụ arọ, ejiro ya mara ibe eme ụtụtụ. Mana ibe ọzọ dị n'ime ya bụ na ka anyị na-ekwu ka anyị esi gbanarị ya, anyị ya achọnụ ibe anyị eme ka a wee nweta ibe dị mma n'ime ọya anwa. Maka na onwe na-asị ya onwe ibe ya dị mma na nchiche, onwe ibe ya dị mma na ajọ ọya. Yes, ka Chineke si wee kekwa n'ụwa, ka ibe si abịa n'ụwa, ọ na-abịa n'ụdị na-abụ, ọbịa n'elu, ọbịa n'ala, enwe ogologo, enwe mkpụmkpụ, enwe oji, enwe ọcha, enwe nwoke, enwe nwaanyị. So amaka ibe ajọ na njọ, o nwere ibe dị mma ya isi na ya wepụta. Mgbe korona anụnwa, mgbe ọ ya ana ebe o si wee bịa, maka ọ ya ana onye bịa be mmadụ ya anarịrị, anyị na ihe nwere mmekọ. Mgbe ọ ya ana, tupu ọ naba, nke anyị aka mụrụ mgbe ọ ya ana, mana anyị kwetara na ọ ya ana, ọ ya enwerịrị ibe dị mma anyị esi n'ime ya wee wepụta. Ibe dị mma anyị esi n'ime ya wepụta bụ nke izizi bụ nnọkọ ezinụlọ na-anọkọ kịta, maka a sịrị onye ọbụla baa n'ụlọ, anyị wee baa n'ụlọ, nwoke nwaanyị na ụmụba nọkọ ọnụ. Ibe ahụ anyị anaghị emebu ọfụma bụ nọkwa ụtụtụ, nwoke ejebe nke ya, nwaanyị ejebe nke ya, ụmụazị ejebe akwụkwọ, a na-achọ ibe anyị eri, na-eje mmụta. Mgbe eji jekọtacha n'abalị, ohere anara adị iji wee mekọọ mmekọ ezinụlọ na-emekọ kwesịrị ka a na-emekọ. Nke izizi bụ na anyị bụ ndị Igbo ga-esi n'ime ya nweta ibe, n'agbanyeghị na ọ ga-eme ka ịfụnanya na mmekọ ezinụlọ bawanye. Ife ọzọ ndị Igbo ga-esi na eme nweta bụ ife gbasara asụsụ anyị. Ana m ayọ na-akpọ onye Igbo ọbụla, onye nọlụ bie kịta ya na nwunye ya ma ọ ya na di ya, fa na-asụlụ ụmụba Igbo, fanwa na onwe ha na-asụkwa Igbo. Ọ ga-enye aka ka anyị wee kwalite asụsụ Igbo anyị si na ọ na-ana ana. Okwu ọbụla anyị na-ekwu ma anyị nọkọ ọnụ anwa, etu anyị nọkọrọ ọnụ, ka ọ bụrụ n'asụsụ Igbo ka a na-asụ ya, anyị na-asụ ya, ụmụ anyị amụta, ụmụ anyị na-amụta anwa, ọbaba na-arụ, ọbaba na ụbụrụ. Emechaa mgbe nwa korona nazi ala, anyị jekwa ka anyị si eje, mgbe ahụ ibe ahụ anyị mụta abalị 14 ma ọ bụ karịa, anyị nọ n'ime ụlọ, onwe ibe dị mmasị na ya wee pụta. Ibe niile anyị ebunarịcha anyị maka na anyị na-agbala ọsọ coronavirus. So na nwoke nọ n'ezinụlọ ma nwaanyị nọ n'ezinụlọ kịta ka ọ dị mkpa, ọ bụrụ ọsọ ịsụgbala ụmụ anyị asụsụ, ma anyị wee sụbakwuru asụsụ Igbo, ka anyị kọwabalụwa maka ntọala Igbo, omenala Igbo, kọwalụwa maka akụkọ gbasara ebe Igbo si, ebe obodo ọbụla anyị si na ya si. Obodo ọbụla nwere ebe ba si, obodo ọbụla nwere ntọala, ezinụlọ ọbụla nwere ntọala. Kịta bụ ohere anyị nwere iji wee kọọ akụkọ gbasara ya. So ụzọ ibe na-atọ anwa, nke izi bụ ịfụnanya na njikọ,
nke bụ ahụ ịsụwa asụsụ Igbo sụruo ya n'isi inwe ike ebe izizi ịsụnyelu oyibo ịsụnyelu ya Igbo ya bụ ngiri Igbo kama ya asị ya get me the knife okay esi ya biko wetala m knife ya bụ ngiri Igbo anọkọtazi ya esukodozie ncha niile ọnụ si ya nye m mma nwayọọ nwayọọ ka anyị eji welacha anya bụ dị ọkụ mana ọ ya abala anyị ka anyị si na ibe siri ike wee weta ibe dị nlo na ibe dị ụtọ dịka Samson si na ọnụ agụ wee weta mmanụ anwụ ana m ekene unu ekene dịla onye ọbụla ka Chukwu gozie ndị Igbo gozie anyị niile ka ọ baala anyị ka anyị mee ka a gbanarụ ibe mberede ibe nri arụ abụbụ niile ga-abịanụ ma ọ ya anụnwakwu ibe niile si na ya ka anyị gbanarị ya ka anyị nọlụ wee kọọ akụkọ ya ekene m unu daalụnụ